Obi ụtọ ka m ji nnabata gị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa, ebe Chineke na-eji oru ya nwoke Pastor Dr. WF Kumuyi akwara ngwa ọrụ ewetara anyị okwu nke Chineke, ozi nke nwere onwe, ozi nke ịhụnanya nke Chineke. Na nke ụbọchị taa, na-eweta akụkọ okwu a na-ekwu, a na-asị na o nwere nkwuwa okwu dịka baja. O nwere nkwuwa okwu dịka baja. Baja bụ anụ yiri uze ma ọsa, mana ihe eji mara anụ a bụ nkwuwa okwu nke o nwere. N'eziokwu, ọ bụ anụ nke dị ntakịrị n'ọhịa, mana a na-akwanyere ya ugwu pụrụ iche n'etiti anụ niile dị iche iche. Ugwu a na-akwanyere ya bụ n'ihi nkwuwa okwu nke o nwere inye anụ ndị ọzọ ịnwe aka n'iru. N'agbanyeghị na ọ bụ anụ nke dị ntakịrị, ọ na-anwale ma agwọ na anụ ndị ọzọ tinyere ọdụm na-atụghị egwu. Nke a bụ dịka nkwuwa okwu nke onye kwere ekwe na Kraịst kwesịrị inwe. Ezigbo nwa Chineke kwesịrị inwe nkwuwa okwu ebe ọ dị ukwuu, na-enweghị ihe na-eme ya ụjọ ma wee egwu. Na nke taa, anyị gbabata ọrụ nke Chineke, Pastor Dr. WF Kumuyi, ka o wetara anyị ozi a ịkọwara anyị etu onye nke Chineke kwesịrị isi nwee nkwuwa okwu n'ihe niile. Ka bụ onye eze, onye nke si na mụ onwe m nọ, dịghị onye ọzọ nke na-asị na ọ dịghị onye pụrụ igwu ya okwu, ọ dịghị onye pụrụ izute ya, ọ dịghị onye pụrụ ịtụziri ya aka. Ya nwa bụ ihe niile n'ime ihe niile. Ọ na-agba ọsọ na-achị dịka na onye naanị ya bụ ọchịchị, onye naanị ya bụ eze, naanị ya bụ onye na-achị achị n'etiti Babilọn niile. Ugbu a, dịka amụma a bịara na okwu a si n'eluigwe na-abịa, na okwu a si na onye na-elekwasị ihe niile anya gbutuo osisi a, ya wee hụ Daniel na ndị agbansi a niile. Ha apụghị igosi m ihe ndị a niile. Ị pụrụ ịkọwara m ihe ndị a n'akwụkwọ Daniel isi 4 na amaokwu 19. Akwụkwọ Daniel isi 4 na amaokwu 19 agwara anyị maka Daniel onye aha ya bụ Belteshaza. Agwara anyị na ọ nọ na mgbagwoju anya n'otu awa, ya wee chee n'ime onwe ya echiche ya wee nye ya nsogbu. Eze wee gwe ya sị ya, Daniel bụ Belteshaza, ị pụrụ ịgwa m ihe nkọwa nke nrọ a? Daniel wee zaghachi ya sị ya, onye nwe m, nrọ gị niile dịrị ndị kpọrọ gị asị, nkọwa ya nke nọ n'ime ya ga-abụ maka ndị iro gị. Ya wee kọwara ya, eze, ọ gị bụ osisi a, onye na-ele gị anya site n'eluigwe bụ ndị mmụọ ozi a. Ha ekpebiela n'ihi mpako gị, n'ihi mfuli elu gị, na enweghị iguzosi ike ịnụ na olu niile, n'okwu niile. Ịbụ onye nọ na-amaghị ama na Chineke dị, na Chineke nwe ụwa niile, Chineke nke eluigwe. Ugbu a, ị nweghị mgbanwe, ị na-enwe mmetụ n'ime onwe gị, ị nweghị mgbanwe na ndụ gị. Ị bụ onye na-echegharị. Oge abịawo na olu a ga-esi n'eluigwe bịa, a ga-egbutu gị, wee chụpụ gị n'ebe mmadụ nọ, chụpụ gị pụọ n'ala eze gị. Ị ga-ata ahịhịa dịka anụmanụ. Ka nwoke dị ukwuu dịka Daniel, ọkwa onye nwere obi ebere, bụkwa onye nwere nkwuwa okwu, bụkwa onye nwere mmekọta. O wee gwa ya eziokwu. Ọ dị mgbe ọ hapụrụ ka iru eze, ka ike nke eze na ihe ọjọọ niile ke Nebukadneza pụrụ ime. Ọ dị mgbe o kwere nke a ka o mee ya, ka ọ ghara ịkọwapụtara ya okwu a nye Nebukadneza. Ịdị otu a, mgbe ị bịara
na iru ọgbakọ a mkpụrụ obi ọla na-emehie ọ ga-anwụ. Ị pụkwara ịgwa ndị otu a mgbe ị hụrụ ndị dị ukwuu, mgbe ị na-ahụ ọtụtụ ndị mmadụ a n'ebe ahụ ndị na-eyi mmadụ egwu. Ị pụrụ ịsị ha n'obodo niile ndị na-ajụ Chineke na ọ ga-etụba ha n'ime ọkụ ala mmụọ ebighị ebi. Ị pụrụ ikwu nke a. Ị pụrụ ịsị na ndị na-agagharị na mpako na a ga-eweda ha n'ala wee mee ha ka ha daa n'ala. Daniel egosila anyị ihe ngosi nke onye ezi omume bụ onye nkwusa, na onye ọbụla nke nọ n'ebe ahụ, nke nọ n'ọgbakọ, n'ime ọgbakọ, ị ga-asị ha, gwa ha eziokwu. Ya sị gị onwe gị bụ onye ahụ, ya wee sị ya na ana m adụ gị ọdụ na amaokwu 27 n'akwụkwọ Daniel 4, ya wee sị ya sị eze, ka ndụmọdụ m bụrụ nke a ga-anabata n'iru gị. gbajie mmehie gị. Ọ na-agwa eze na ịbụ onye mmehie, na mmehie gị na-egbochi gị ibu mmehie, ibu ibu nke mmehie. Gbajie ya, tụgharịa ka e nwee mgbanwe, nwee mwogha. Gbajie mmehie gị. Ị nwere ike ịgwa ndị vu ego, ị nwere ike ịgwa ha nke a. Ndị ji ikikere niile pụrụ ịgwa ha nke a. Ndị a niile bụ ndị a maara aha ha. Ị nwere ike ịgwa ha nke a, na mkpụrụ obi ọla na-emehie na ọ ga-anwụ, na ọ na n'otu ụzọ ka ị ga-eji nwere onwe gị pụọ n'ikpe nke Chineke. Gbajie mmehie gị site n'ezi omume, site n'ajọ omume gị niile, site n'igosi obi ebere. Ihe ọ na-agwa ya bụ nke a. Ọ sị, Nebukadneza, anyị mara gị, ịdị ike, isiri ike, ịbụ onye na-eme ihe dị ike, bụrụ onye obi tara mmiri. Nye gị, ị kwesịrị inwe mgbanwe site na nkwusa na ihe a niile nke eluigwe kwuru. Ajọ omume a niile na-enwedịghị onye ọbụla ị na-ele anya. Ị kwesịrị ichegharị si n'ihe ndị a pụta. Ị ga-ewezuga ajọ omume gị niile site n'igosi ndị mmadụ obi ebere. Eleghị anya, ọ ga-enwere ike, ọ ga-abụ site n'ụzọ dị otu a ka ị ga-enwe udo. O nwere ike ya bụrụ n'ụzọ dị otu a ka ị ga-eji nwee udo nke obi, na udo n'ime obi gị, na udo na ndụ gị, na n'ezinụlọ gị. Ga-ewe soro udo n'ebe mmadụ niile nọ. Na ịdị nsọ a ka onye ọla na-enweghị ya ọ ga-ahụ Chineke. Ndị enyi m, unu ahụla ya n'ozi a, na eziokwu na ọgbakọ ọnwa anaghị ekpuchi eziokwu aka. Eziokwu pụtara ihe mgbe niile. Mgbe anyị maara onye Chineke bụ, na ya onwe ya bụ onye nwe anyị, bụrụkwa onye zuru anyị oke n'ihe niile, ọ ga-enyere anyị aka ka anyị na-ekwu eziokwu mgbe niile na-atụghị egwu. Mgbe anyị maara na Chineke pụrụ ịrọpụtara anyị mkpa anyị niile, na ndụ anyị dị n'aka ya, ọ ga-eme anyị ka anyị bụrụ ndị eziokwu oge niile, na-eleghị mmadụ anya n'iru, na-atụghị egwu. Jizọs Kraịst, ọkpara Chineke, onye bi n'ime anyị, ọ na-enye anyị ume na amara iguzo n'eziokwu, ikwu eziokwu ahụ oge niile, na-eleghị mmadụ ọbụla anya n'iru, na-atụghị egwu. Ka anyị gbabata ọzọ onye nke Chineke jikwara ngwa ọrụ, onye nke Chineke jikwara ngwa ọrụ, Pastọ Dr. W.F. Kumuyi, ka o wetara anyị ozi ya ọzọ, dịka anyị na-aga n'iru ịnata ngọzi nke dị n'okwu nke Chineke, okwu nke nkwuwa okwu, okwu nke nwere onwe. N'ebe ị nọ n'abalị a, ka ha bụ ndị ga-akpọku aha onye nwe anyị n'abalị a ga-azọpụta ha. Ekele dịrị Chineke, azọpụtala gị n'abalị a. Ka anyị hulata isi anyị, mechie anya anyị, ịhụ na ike Kraịst na-emeri emeri, ịhụwo nzọpụta ike nke Kraịst, ịhụ na
ịchị isi nke Kraịst, alaeze nke ebighị ebi nke Kraịst. Onye nwe anyị na-akpọ gị oku ugbu a ka ọ ga-abụ na alaeze nke ọchịchịrị, alaeze nke mmetọ, alaeze nke mmebi iwu, alaeze nke nrịanrịa, alaeze nke ajọ mmụọ, alaeze nke agwa ochie ahụ, alaeze nke ọnwụ ga-enwe ịchị isi na ndụ gị ọzọ. Ka mere iji na-abịa na mmekọrịta gị na Kraịst ugbu a, ị chọrọ iwere ndụ gị nyefee Kraịst ka ọ bụrụ onye nzọpụta gị na onye nwe gị. Olee ebe ị nọ? Welie aka gị elu n'ebe ahụ ị nọ, pụta bata n'ịchị isi nke Kraịst. Onye nwe anyị gọzie gị n'ebe ahụ. Welie aka gị elu, guzo n'ụkwụ gị n'ebe ahụ ị nọ, guzoro Kraịst. Ị bụ onye agha nke obe Kalvarị. Ọ bụ onye nzọpụta anyị, ọ bụ onye nwe anyị. Gaa wee mara na ọ bụ ya wee ike nke na-ebibi ike ọzọ niile n'elu ụwa. Ọ ga-agbaghara gị, ọ ga-azọpụta gị, ọ ga-agbanwegharị ndụ gị. Welie aka gị elu, guzo n'ụkwụ gị. So Onye nwe anyị, lee m n'ebe a, abịawo m, aga m anọkwa n'okpuru okike agbụ nke ọchịchịrị, okike agbụ nke alaeze nrịanrịa, nke ajọ onye ahụ, alaeze nke ndị ajọ mmụọ na nke ọnwụ. Ugbu a ana m abịakwute gị na mmekọrịta mụ na Kraịst. Ana m anabata ya dịka onye nzọpụta m, ana m anabata ya dịka onye nwe m. Welie aka gị elu, guzo n'ụkwụ gị. So Onye nwe anyị, ana m esi n'alaeze ndị a na-apụta, ana m abata n'alaeze Kraịst. Ọ bụ onye nzọpụta m na onye nwe m ugbu a. Guzo n'ụkwụ gị dịka anyị na-ekpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka ọkpụkpọ oku a, na-ekele gị maka mmekọrịta a, na-ekele gị maka nchegharị a. Onye nwe anyị na-ekpe, gbaghara mmadụ niile ugbu a ndị na-azaghachi, gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Wezuga ntaramahụhụ nke mmehie pụọ na ndụ ha, wezuga mmetọ nke mmehie pụọ na ndụ ha, gbajie ike niile nke mmehie pụọ na ndụ ha n'aha Jizọs. Nye ha nzọpụta gị, mgbaghara gị na nnwere onwe gị na mgbapụta gị ugbu a. Ana m ekpe Onye nwe anyị na ị ga-ewezuga oke ha, wezuga aha ha, pụọ n'alaeze nke ọchịchịrị, bata n'alaeze nke ìhè nke ọkpara gị. Ka ọṅụ nke nzọpụta wee bata n'obi niile nke guzoro ugbu a. Anyị na-ekele gị n'ihi na anyị ma na ịzawo anyị kpere n'aha Jizọs. Amen. Welie aka gị elu, ị chọrọ ihe ịrịba ama. Were otu aka tụkwasị n'ebe ị nwere nsogbu ahụ. Ọ dịghị nsogbu ga-anọgide ma dịgide n'arụ gị ma ọ bụ n'ezinụlọ gị mgbe anyị kwere ememe ikpeazụ ugbu a. Mgbe anyị kwere ememe ikpeazụ, nwalee onwe gị. Ihe ịrịba ama ewerela ọnọdụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka mkpughe a na anyị furu efu, mana ugbu a iweghachitele ihe nzuzo gị niile nye anyị. Igosiwo anyị ihe nzuzo gị niile, na nrịanrịa akagbuwe ya, na ihe otiti akagbuwe ya, ajọ mmụọ akagbuwe ike ha, ọnwụ eru eru akagbuwe ya. Ịkpọbatawo anyị pụọ n'olulu niile na ndọtara agha niile, wee kpọlite anyị ka anyị wee nọ n'ọnọdụ nke eluigwe, anyị na Kraịst onye nwe ike niile. Ana m ekpe n'ike nke Kraịst ga-apụta ìhè na ndụ niile ugbu a n'aha Jizọs. Ike niile nke ajọ mmụọ, ka ụmụ ajọ mmụọ agbajiwo ya pụọ na ndụ gị. Ụmụ nrịanrịa akagbuola ya ugbu a n'aha Jizọs.
ọgwụgwọ nsọ nye mmadụ niile, nnapụta nye mmadụ niile, ịchị isi nye mmadụ niile. Onyenwe anyị, ana m ekpe ọrịa niile site n'isi ruo n'ụkwụ, wezụga ihe niile ugbu a n'aha Jizọs. Arụ ọwụwụ niile, isi mgbaka niile akagbuola unu niile, ihe niile zara aza n'olu maọbụ n'afọ maọbụ n'ahụ gị maọbụ n'ụkwụ gị maọbụ n'azụ gị, ka e wezụga gị ugbu a n'aha Jizọs. Anya kpuru ìsì nke na-adịghị ahụ m ụzọ, Onyenwe anyị metụ aka ugbu a, gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ntị ochichi niile, ogbu niile, agwọwo gị ugbu a n'aha Jizọs. O ruru ọbara niile takọrọ ugbu a n'aha Jizọs. Ọrịa paịl ka agwọọ gị ugbu a n'aha Jizọs. Mmekpu ọnụ niile nke ajọ mmụọ n'abalị, ekwensu na-emekpu gị ọnụ n'abalị, na-eguzogide gị n'abalị. Ana m enye ajọ mmụọ iwu, gị ajọ mmụọ mmadụ ọjọọ a, si n'ime ya pụta n'aha Jizọs. Ana m ekpe ma ndị zọrọ nshi ụkwụ, malite oge ahụ ruo ugbu a, ụkwụ gị na-ekpe gị ọkụ, malite n'ụkwụ ala gị ruo n'elu, ha na-emegbu gị, na-emegide ndụ gị, anapụtawo gị n'aha Jizọs. Onyenwe anyị, ana m ekpe ma ndị nwere ọrịa nke akụrụ, ndị nwere ọrịa n'ime arụ ha, n'ime ji ha, hapụ iku ume nke ọma, metụ ha aka ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ihe ọbụla nwere nrịa, ihe ọbụla wụ ihe otiti, ka ewezụga ya pụọ na ndụ gị ugbu a. Ka Kraịst a bụ isi nkuku ụlọ nke nzọpụta anyị, ka ọgwụgwọ anyị, nke nnapụta anyị, nke ịchị isi anyị, ka o tisasịa ihe ọbụla wụ ihe ọjọọ pụọ na ndụ gị ugbu a n'aha Jizọs. Ị nwerewo onwe gị, agwọwo gị ọrịa, anapụtawo gị. Ngosipụta nke ike Chineke, ọrụ Chineke na-arụpụta ihe na ndụ gị ugbu a, ike ya na-arụpụta ọrụ n'ụzọ pụtara ihe na ndụ gị n'aha Jizọs. Emezuwe ya, emewe ka o guzosi ike, agwọwo gị ọrịa ugbu a, anapụtawo gị. Anyị na-ekele gị Onyenwe anyị n'imewo ka o guzosi ike. Anyị kpere n'aha Jizọs. Emezuwe ya, emezuwe ya. Nwalee onwe gị ugbu a, ị ga-achọpụta na ọgwụgwọ nsọ a ewerewo ọnọdụ. Anyị na-ekele gị na ịnọnyere anyị n'ụbọchị nke taa. Anyị nwere nchekwube na Chineke metawo gị mma site na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Ya mere anyị na-akpọ gị oku ka ịnọnyere anyị, ị na-enweta ihe ọmụma a site na ịbata na ịntanetị na gckhq.org, ka ị ga na-enweta ozi ya mgbe niile. Anyị ga-achọkwa ka ị nweta anyị na igwe nzirịta ozi soshal midia handụ dị iche iche. Anyị ga-achọkwa ka ịbịanye aka igosi anyị na ihe anyị na-eme masịrị gị site na ịbịanye aka ebe ahụ. Ọzọ bụ ka itinyekwa aka ka ị na-enweta ihe anyị na-eme mgbe niile. Ọ ga-amasị anyị ma ọ bụrụ na ị ga-esonye anyị kwa na nke anyị ga-eme na mgbe na-adịghị anya bụ GCK nke zuru ụwa niile ọnụ, nke anyị ga-ewetara gị mgbe na-adịghị anya. Chineke gọzie gị ebe ọ dị ukwuu maka isonye anyị na mgbasa oziọma nke ụbọchị taa. Ka m hụ gị ụbọchị ọzọ.